Iru abụrọ maka onye nkoropụ obi. Eyi oge na-aya ebidokwe. Asụrụ m egwu asụ dụnụ mma nekwelu m egwu maka mmelụ ngụpụta kacha ụtọ. Ebugwu siri ike rinne, mana ọ bụzi nkanụ ka njari ya iwe mba mgbekwuru garụ marụ bido marụ bido. Ọkwazikwa ụkara kata ka nna agazi o onye ụwa enwe enyi ọma o. Onye amụma ada dị ire na ana mụrụ ya. Mụ na nkịta ofe bụ nwanne, anụ ufe bụ udene ka nna azabugbo, mana dan ara ka nwa nkenụ wambe izọpụ bụ udene na ọ bụkwa ntụ ịda mba bụ ịnaghachi azụ. Ọganiru arọ maka onye nkoropụ obi, onye ngalaba ga-abụ onye ezu abụ maka ezu ezu eme ma alụwala eme nchụkwa okwu iwe mba na njọ ọnụ egbu ọchịsa akpata ya dabela ọdịda oke ọfụrụ dịka akara ife ọkalụ onye umengwụ apụta ọkụkọ mkpụrụ afọ enugwu n'ọnụ ya si n'okwu ma ga na doji ndị asị ebe amanife afọ na nchagharịkwa maka nwere ọnụ m gụwọ nwere ile m salụ ụtụ ụtụtụ nwere abalị ime erikwa okwu iwe mba isi na-ebu okiti ọwa nkụtara akpụ ndo nwoke na-ana na nwoke dị n'obi ebinikwuru na nwoke na-eri n'ude. Katakata nna agazi o onye ụwa enwe.